highlifeng.com. Oranese ajamuka shabia okwa CHINONSO iyo Anam onu mo wana munina wati belasa na nwa okwa egwu aka njeje Oranese obi anwule aziwo kana nwana baba ni egwu a maka ni be na meke egwu ya maka ni je bu nwaya nwaya ayo ije Eguna kula nambara Oranese mu kudogu ndi jeligana Obo ma these guys ndi oma ndi jeligana Obo ma these guys kudogu ndi oma ndi jeligana Oro wa Asimoja abịala egwu aja enwe obi anwụle na karaga na ndị ọnwa ndị nwere obi eji ọ bụ mmadụ gaisi odogwu alụsi egbo n'egbo mụ na agwụ arụ obi na akwụkwụ n'egbo mụ na agwụ na nwanya nne mmiri n'egbo mụ na agwụ egwu n'egbo mụ isi mmiri ya ọ bụ mmadụ gaisi ndị ọma Jeligana ego Orowa oromo Asimoja abịala egwu aje nwe obi anwụle ya bụ ibe ji nwa bịa ndị malapụ na Ghana akara Ghana ọrụ dị ji egwu aisha banwo arụbi na akwụkwọ ọ bụ maji gaisi ndị ọma ọrụ dị ji Bako kula bujo go bibili kula mabanana Kaka nokwa madu kejaka Madu guys ndoma Wadi wole bebe jego Akara Ghana Legend Madu guys ndoma Ndi wole bebe jego Madi guys ndioma ndi nwelo befeleko Madi guys ndioma ndi nwelo befeleko Madi guys ndioma Wodi nwelo befeleko
Ondi jele gana kuteke kutende na kule. Mazi guys ndi oma. Ondi jele gana kuteke kutende na kule. Yanu orowa oromu. Asemo ja fiali eku. Yeku aje wo bi awon ni welego na wa. Onyoma de bala ko na wewe. Mazi guys ndi oma. Woro ni yeku aje no. Kene ebu chairman ya bonyo madanan dale loriji dale lumekele onyo madane lodoku onyo madango te mekele onyo madana lobia dango te wanne munya ba ko ikeli na Ghana kanwa balaku na Ghana Oji keyboard amoko. Ogo the keyboard go nyewe. Oyo madango je. Akweri seri sidana luya. Ebu chama no kwewe. Dango te wanne mone weli ki wele madu wa. Akweri seri si wa malogo melebu no. Ogo the keyboard go nyewe. Aka malogo melebu. Ọmọdé ń gbèsè méje nínú ìgbàlódé. Ológun pàdé ní ewu ewu. Àmọ́ àbíá Ghana bá bẹ́ẹ̀lì ewu ewu. Wọ́n ọmọdé ń gbèsè wọ́n máa lakùn ní Ghana. Májí ga ìṣòdógún o. Ìwọ ló fi eyín èyí egeli. Ewu jẹ́ máa nìyọ. Tádà ló wọn lẹ́wọ̀. Ọmọdé ń gbèsè. Àgbo elise olè wọlé kí wọlé mmadụ wa. Akẹ́wọ́ lọ́gbọ̀n mẹ́lẹ́kùn méje nínú ìgbàlódé. Dagoteme kene yi. Eku jama ne danu. Oye wali mewe inole. Oyo madana le bia na ba ko ni seri. O se mu kene. Oyo ma tu no mewe. Ya buju nsoke ya wezi okia mekene ijalabia oyo ma juno nso ewu dike na okuno boso gwajo wa dike oyo ma juno se onye nwere iwu ibe mmadụ okenye ejobodo egwu dike na ọgwụ nọ bọzi ọgwụ achọwa dike egwu n'ọma mgbochi n'udo onye ọmọdangote na-asị m uke na-eyi egwu chiemani na-asị m uke na-eyi egwu Dangote meke na-eyi arụbi na akwụkwọ egwu chie onye ọma Dangote isi m kelele gị ezi ọga gị onye ọma CHINONSO ojikọ nwata m ọgụ maka na ọgba mmadụ ka eji aka ọ bụ onye ọma Dangote egwu isi ama na akaligo egwu mmadụ oge ndị ibile egwudo Dangote egwu isi a eke na-eyi ọ dị m mụ kana ezi na nwụli ya na-abụ ọrụ onye ndị ibile egwudo ya bụ onye ọma Josephat ezi na meke na-eyi onye ọma Josephat meke na-eyi abụ ezi na ya mụrụ Dangote
aije kene ya bụ ezinna nwododobu na mụrụ na ngote egwu egwu ijele akwa elisi mmadụ okenye edobu ya bụ ezi nne ya bụ ezi mami ya mọtụ ụmụ kene awọ mụlọ ọmụmụ ya bụ Victoria Olidi ijela nwanyị bịa Victoria Olidi egwe ezina mekene Victoria Olidi o mekene anụnụ lele ọkụ malite egwu ijela bịa Victoria Olidi Dangote mukene ya bụ abolite gis na Ghana na Magic Boys maka na wabụ ndị gbara na nwa Magic Guys ndị ọma ọrụ obi bibili ya ejeje ewe ewu jama mụ kana na bụ oriji zikelu n'ogwu mmadụ oke na-eji obodo Dangote highlifeng.com akwa elisi na asị nwoke na-eyi ewu chairman Magic Guys n'ogwu ndị nwere oge na-eji ebili ọma Dangote emekenunu bịa anụnụ egwu aja ama mmanwụ mmadụ oke na-eji obodo oriji skel ogwade ogwogwe ogweji one is composite aka nọkwa mmadụ keja aka agwara maka elisi wagbala akwụ na agara aga na ọmala je malụ n'ogwu egwu ji ama mmadụ oke na-echekwu mmadụ igwe nwa isi odogwu ego bịa rụnụ egwu ji ama na ịbịarụ n'egwu n'ụlị abịa ojiji gbọdọ gbọgọ emela onye nwe egwu ajụwalago malai kedu ya bụ ojiri ya nwe iwe yi egwu n'ụlị abịa maka n'ime emere ke egwu ya ọ bụ onye ọma Dangote egwu ji ama na Magic Boys bịa gbamala akụ na nwa egwu ịmalịa ewejele gara bute depụta kamala ọgọmele na-ase m okene keli igwe onye ọnwa keli igwe nnọọ ọ nwere ogwe eji ete ego onye ọnwa keli igwe ya bụ oke osisi wuru osimiri osisi wu na-eji mmiri n'ọnwa keli odogwu ọ nwere ogwe eji ete ego ya bụ oke osisi wu na-eji mmiri ọ nwere ogwe eji ete ego onye ọnwa keli igwe oke osisi mmadụ oge eji ete ego ọ gwara onye nwa Dangote egwu chioma dị na-asị m ugelu ọ bụ akwa elisi ọ nwere ogwe eji ete ego ojiji nwere agbọgọ mele egwu nwere ya nwa gbara akụ na nwa egwu eke nneyi ọka nwa na Magic Boys ọ dị nwere ogbe eji ete egwu chioma dị anụnụ egwu chioma dị Magic Guys ọ dị mara akụ na nwa ejeni egwu aji ama mmanwụ Magic Guys odogwu ndị nwere egwu eji eti egwu anyị na-ekele Magic Guys odogwu ihe ejibiri obodo Magic Guys bịa anụnụ nwakpala akụ na nwa egwu aji ama mmanwụ Magic Guys ọ dị gbara akụ na Ghana sejeni anyị na-ekele nwata na-ahịa eze Magic Guys odogwu
afuwe lotenna wadana yeze afuwe lotenna okama androbo kingdom wawolo kete yegeli madu okete jo wadana yeze gojia wasia mane bianu megelu mangwe wasia mane guys wadi bala kuna Ghana afuwe lotenna wabala kuna mwekwe afuwe lotenna wasia mane lodogu wale wale jema lodogu yebu chairman awa madu jede gogo ya yebu chairman lodogu akatu ejigreji imo robo kingdom wowolo kwete yegeli egbaji amafa igiligo go madu kande bia bamulo bana ku ewu enoya afuwe lotenna wowolo kwete yegeli watana yese gojia madu kaji ewu waga wotele kana ku ewu odogbo jilige go mekene Matika isinyama ngimolo bileto Matika isinyama watana yese ngimolo bileto asi mukene Matika isinyama jibu boni pesi odogbo ngimolo bileto wawolo yete yesi nabia nase mukene yesi papianu jibu boni pesi bianu megenu bianu lolu jibu boni pesi okolo yesi na watana yeze nase mukene yesi na mulia nawo jibu boni pesi okoro yesi na diko wubuye awalilewo yesi na diko wubuye awalilewo ani magwa watana yeze jiji dobi waya wonya mulia jibu boni pesi okolo yesi na namo odo waya wonya mulia watana yeze bekene afuwe lotenna bekene Banja mani bia, mati boy yodogu. Wande malako na wa. Mati guys yodogu ni yele gala bitiri. Banja mani bia, afuwa elotenna. Owe de gogwe, watara yeze, nimudo. Endo. Watana yese mukana yesi lolo bekene estokolo esta bekene wana yese mukene estokolo mekenu bianu egwa ije amafa madu ogeje ewu estokolo wana yese mukene wana yese mukene David okole Onya ma Steven dokolo mekeru yanu alaji tantan yanu me Onya wa alaji odogu David okolo madu okeje yobudo Owa ni wona yese Wasia ma ni bia Wati guys yanu
That's the move can go to Guadeloupe. I take a day. Yes, you love making it. Yes, you love Bia, yes, you love making it. Lola Muche, Amucho Koro, Jella Wayana Mokanele. Yes, you are making it. Olia Pustivi. Tini Yokole, yes, you love making it. Amucho Koro making it. One year. Nasi muke ne yewe aka wala gobe lodogu awara na mele wana yeze woti bili wa yabu imbagana esi lolo bia lolo meke ne yi amuju okoro ijala wa ya egerele wana yeze bia nasi muke ne yi makiwa bibeli meli enu yago isi mu bibele yewe obimeli wana yeze Rokuji ya gogo biano wa elewe yewe nebo mujibu Wala yeze watemwe nebo mula kwe Wana yeze biano Ndeni mula labia Lea kusibi ndokole Jala wa yana mwana lea Alisewa nebe malemo Aro bina kumuna wanya nebi yo na nabu na wanya nebi yo na nabu alisego nebo mona konia wana yeso dobu na sema wana yeso dobu ko jele kana butele idiye se wala kuna nwa maji guys yo dobu ya si egwu mabia uye mu moto kangwa nebu maji guys yo dobu ni jele kana butele Igiliyo ni jele gana bute godogu Wati guys ni wologwe jele Ne wa yo be keru Aro bina ku mu nebe ku bale mu wawa Na wa ya nebe ku bale be Mana be so bale ya ma to be ku mo Mana be so bala ya ma to be ku mo Ọwa ni magic guys ndị wọlọ ogwu eji eli ego awetiwe ego azụ etiwe ego azụ awetigo okwu mmanwụ ịba nla akwụna awetigo okwu mmanwụ egwe ndị nwere obi eli ego ọwa ni 5 million n'odogwu magic guys ndị ọma iLifeNG.com ndị nwere obi eli ego mama ti egwu ji eliwe n'ugwu magic guys ndị ọma 5 million na-eme ọgọ n'ụwa ndị nwere obi eli ego magic guys ọrụ ọma na-eje nkwata Magic guys ni wolo gwe je o di 5 million na moko nde bala ko na gwe ijala bia o di jeli kana butege buta ni eni bilo guso ni wolo bi o je lego ene ku mo kana nketi o je mo gwo lege je gwe ma o alu ti ego nde mo mu ti mele bia Magic guys o do gwo ni wolo gwe je lego abe ti ge ku ma o na bo ebe ni ku o no Oji 5 million na moko. Awa ni 5 million na ka wa le fun na. Wa ti ayi je ni gwe. Ayi je ogun no wa. No woli wa de kale ti egwe no ya. Magic guys onjo koli. Ni be kana akara kana ka wa no. E ba wa di ku tego. Deje. Ayi je kele. Aidekele ogweri majolokolo wa bala kuna nwa ogweri majolokolo wa bala kuna gwewe enole wana yeze nasi mugene ogweri maikokole iye goro ni bilo kakana wadi kete Aidekele Cristiano Kole oro di kibili Desi lolo mekele yi Osodi ama Cristiano Kolo mbeke nu magwe ko
ọnwa ni nwa ji guys ndị nwere ogwu eji ejide egwu ọrịa ma kpọrọ m na nweji abịala iwe egwu jela nwanyị Kristian Okolo Kristian abekele Kristian abekele ebe wụla ndị nwanyị n'ebe egwu mmalị m ike na-akpọrọ m mmanwụ ya bụ ebe nna ma nne na-edere egwu n'akwọ ya bụ ebe nna agwa gị na-egwu ahụ egwu alụsị ogwu ojikwu egwu ego ọrụ nya tiri m mmanwụ ojikwu egwu ego ọrụ nya tiri m mmanwụ ikilie alụsị egwu mekwuru anụwo ihe alụsị egwu mekwuru ndewo onwe isi mmiri bịa ịga na-abụrụ m mmanwụ gbawa ịga na-abụrụ m mmanwụ ndewo onwe isi mmiri bịa anyị nọ onye anyị na-ekwu okwu ya gbazie ma ndụdogwu Magic voice odogwu ọnwụlọgwu eji eli ego eli ya ọsị m kede abụ akadu soja eziret odogwu ọ dị iju egwu obibili maka na ọkwa mmadụ keji aka ọkọ na yese ọ na-abụ egwu German akadu soja eziret ọ sị m kenere nwanna yese na karagana odogwu egwu ịnazọfịa nwabala akụ na ngwa egwu ịnazọfịa mbara anyị ekele ya bụ okoro ruju onye ruji mmekelu nwata ya eze na-asị mgbu keleyi ya bụ ezi abịa oro onye ntiri obodo okoro ruju mmekeleyi onye ruji mmekeleyi ebe nwata ya eze ologbu na-asị mgbu keleyi ebe ologbu ọkụmọjeli ga na-abụta ebe ya nwanna ya eze ologbu gbagbo ibe ya emele nwanna ya eze ologbu gbagbo ibe ya emele egwu nọ egwu chie mmadụ jiri mmanwụ ogologo ọdụ wee onye na-egwu egwu n'ụwa atanya kwụ na ọkacha chi egwu ịnụlịa na o nwere iwe oji kalịa anya bụ ebe na-egwu ozi nwanna ya eze bịa ibe emere ike na-egwu onye nnọ ndị nwanyị ome kedu egwu mmanya mmarụ anyị ji ekele eze toju egwu segate waze toju egwu waze toju gbogbo ya eze wagbalakwụ na nwa gbogbo ya eze wagbalakwụ na Ghana nwatali Ghana bute ga-ebute ọnwa na maji guys ndị gbalakwụ na nwa na-ekelele mụra igirige egwu ọrụ ọma kpọrọ m bịa iteli Ghana bute ga-ebute Doughboy eze onye ọma Doughboy wachibala eze na nwa age of catch money wachibala eze na nwoke na-elege ego na-ekwu ajụ oge nwa na Ghana wachibala eze na nwoke na-elege ebe ji abego n'Enugu steeti odogwu ego ya bụ onye ọma kwụsịnachi ọka nwa na Asabali nkene eze sinachi na Asabali nkene egwu egwe nọ achimela zara mụ kelele
sumo yodogwu ọka nwa na Nsụka onye ọma ọbado sumo yodogwu ego ọka nwa na Nsụka ego onye ọma do boy wa wele ego na nwa ego ịnụlịa dogo igbe kele onye wele iyi weliwe ọka nwa na Magic Guys igwe ego na Ghana odogwu bulumeti wee bunye onye egwu denye akwụ n'ọtụ odogwu dogo yodogwu ọmala ọgọmelibu ojibeti na-enwe ọgọ nnọọ wọ́n ti bẹ́lá ẹ̀sẹ̀ náà nú ewu ìlúlẹ̀ aka wọn lọ gbọ̀n mẹ́lẹ́ ìwé ìṣúlù kọ́nà mẹ́ ọ̀nà àgàrí àrùn tó bọ̀ yìí ẹsẹ̀ mọ́gọ̀ ọyọ́ máa tó bọ̀ yìí n'ase mu kana y'akwezi na mulya nabo ase gebura ludo ase gebura lobia retire headmaster bakaro mani kejaka ase gebura lobia madu okaje bia abo mu lo mu wa mu tajo ẹsọ ọmọ ọgbọ̀nà ayé gẹ̀rẹ́lẹ́gẹ́ wọ́n ṣe gómìnà rẹ̀ orí sí ọ̀kàkà èsì náà yàmú àmọ́mọ́ lọ gà ní odókù ìwọ́n yóò sùn kọ́nà mẹ́ ọ̀nà àgbàdì àrò ọyọ́ mọ́tẹ́ dáṣẹ́ mú kẹ́nẹ́ èsì náà múlẹ̀ náà wọ́. Caroline Bekele, Abamulo Mudia, Caroline Bekele, Caroline Azabia, Asa Caroline, Ijala Mayana Mokaralia, Adugo Bekele, Abamuluto, one day Mulia. Oh, Gaza Moko, Boya Zulukana, Ona Yaro, what did you do? What you balance and one way? Wabala kuna nwa wanda ile ekwu ya do wali mo jikali ekwu adugo wanya adugo megede adugo wanya bi arunu ijele wanya bi ekwu ya gosi mumu kana na wezi na mulya na wo padu okeji ọyọ́ máa tó gbogbo yẹn zẹ̀ wọ́n bá làkùn náà wọ́n òjìbẹ̀tì yẹn wọ́n bọ̀ mẹ́ lẹ́rọ nínú ìbílẹ̀ mọ́tò gbogbo yìí ológun wọ́n bá làkùn náà Ghana ọ̀nà ọmọ ọkẹ́ wọn náà wájú gẹ̀ẹ́sì ológun oníwọ́lóbi èdè ìdílé wọ́n rọ̀ wọ́n bọ̀lù mú kéwòn ìgbà. gbogbo yẹn zẹ̀ ọsẹ mú kaná n'afọ esi nwanne ọyọ ọmọ aziki ẹsẹ aziki mekele yi aziki wọn fẹ si odogwu mekele unu bẹ n'ọnụ mụ ịnụlịa ọyọ ọmọ aziki odogwu ọnwa na-etili ọra na Ghana n'ọnwa ọmọ aziki odogwu ego ịnụlịa aziki ọka nwa mekele yi ọnwa na onye ọnwa too ka o si mụ kelu n'uwewe wọn ní méjì wọn wọlé kọlọ wáyà wọn láti mú kelu ńgò ọjọ máa tó wọn tẹwọ dẹrù nù lóṣù mekele yìí ẹsọ bọkọlá nílé nù ìnùlẹ n'ẹsẹ mú kẹnẹ aziki wọn nù aziki ọnwa lè ti lọ rà bíà ọnwa ndị Igbo wọn lè ti lọ rà na Ghana ọnwa ndị Igbo lẹgbọ ọnwa ndị Igbo mekele yìí egwu aja mẹfà o.
Ayo made Ote mukana Ya bezi odia Ya bezi odia mekele Ya bu Michael ayo Michael mekele Mama Michael mekele Michael ayo Bishop na Ghana Anyoma Bishop na Ghana AKA Akuni na nwa Oke wana nsuke Bishop mbekene AKA Akuni na we Wamala akuni na we Obuzo boy Nase mugana Duje wude vide bia Ayo ma duje wude vide bia no no mu Na was just money Duje wude vide do Oke wana aboja mege nu to As just money bia no Who Davido? I want to go boy. That's the who get you. Odogun na mati guys odogun ego no. Oga wa jele gada bi dege buta. Mati guys de mala kuna wa inde go. Mati guys de mala kuna wa. Mati guys ndoma. Mati guys de mala kuna wa no. Ni molo be yeto. Wale wa bia. Mati guys ndoma. Ni molo be yeto. Mati guys ndoma. Ni molo be yeto. Egwa ija mamu. Mati guys make jambo. Mati guys make Tijali kana kuteke kuta, mbeba lako na mwa. Naije kele. Nyabo nyoma, ye mesia, wadu kanji jokoto. Ebu trojara bia, onye weliji wale mwadu nwa. Ye mesia mwa, Rogora mekele Wamburu subiano Ebu edika na obono Ebu edika na obono Ebu edika maduo kanje joku Ebu edika na obono Junior wabala ako na nwa Nabo ebu edika Kawa delega na kuteko Ye mesia wane mu Odogu wabala ako na nwa ebu inole Yabo okawa delega na kuteke kute Yabo jendo Ojendo 2022 Wabala ako na nwa ebu Ojendo 2022 Okawa wologu edelegeli Ojendo na ye kanelege Ye mesia wane mu Ojendo bia jendo 2022 Okawa wabala kuna karagana Okawa walo ne wetu na ye kirile mu mmawu Mwanza wande wetu na Mwanza waya samale ngene Mwanza waya samale ngene Yego newo musi mbili Je mesia mwa Nabiwe Igo uwe na diogu Aka wolo gbeje ni Ye mesia igo uwe na diogu Baba la ko no Ona ma wo je tubia
Ojendo kama 2022 ya ojendo na yeke ya waka wajele kana tete kuja waka wako lumeti nyenye webuze ya kuna ta kuna na mata go yibo wa boli ojendo ya wabi la ye melewe Mati guys ni wolo kwene nebo kuti miliyanu ojendo nwanne ọjọ́ mọ́jọ́ jẹ́dọ̀ tí ó ti gbè gbogbo ìwé yẹn mọ́lẹ̀ kú wọ́n sáwà yẹn sáwà lé jẹ́nàjẹ́nà ilé wo léwọ́ mú sí mi lè ya ilé wo èdè ìṣẹ̀lẹ̀ ewu ọtí ẹ̀kọ́ léwọ́ mọ́ náà gbé ọtí ẹ̀kọ́ léwọ́ mú sí mi lè ya òjẹ́dọ̀ kẹwé wọ́n wọlé fún ẹ̀fọ́ yẹn wọ́n bá la kù nàìjíríà gbogbo ìwé yẹn mọ́lẹ̀ kú ewu ẹ̀dàdúgbẹ́. Ojendo 2022 omuya na tueku osumu kanelia ezinia now innocent obona ezina mekene innocent bia ezina mekene innocent modebu ezina mekene innocent mekene now ezina abomulu tebeliem abo mulu jebelia wa bala kuna Ghana anye kenei jebesia wa boy boy yebele leba bo jebelia jebesia mo okewa na matiga idogu ewu Colombia idele gara bitege orra wa Colombia semo jabiali jaba orra wa Colombia semo jabiali ọwọ́ ni tí o bẹ jẹ́ láti mú kẹ̀lẹ́ láwọn èsì náà wò yàrá wọ́ ẹ̀sìtà mẹ́kẹ́lẹ́ yìí ẹ̀sìtà owó nà ẹ̀sìtà mẹ́kẹ́lẹ́ yìí ẹ̀sìtà bíà ẹ̀sìtà mẹ́kẹ́lẹ́ yìí owó ti kà àtàlẹ́dẹ̀ mọ́ ìdẹ́lẹ̀ wọn ọwọ́ ni tí o bẹ jẹ́ láti mú kẹ́lù lù èwe ìjẹ̀lẹ̀. Jebejo kamo kamo jedo gogu Ojendo bia jedo mekene yi Wali mo jedo go tie go ma wu Wali mo jedo go tie go ma wu Ojendo jebe mu no wali be ti gba go Awali go fu amu ye be mo to kamba Okolo bia o mo lo go je ye Ye wa lo jedo ba je ba bia Ikiligo o mo 400,000 ọwọ́ ẹ̀lọ́gá díje múlùmẹ́jì ní ológun Colombia ọ̀rọ̀ náà mílíọ̀n pọ́tà wọ́n wọ́n lọ́gbọ́ ẹgbẹ́ ilé ẹgbẹ́lì ilé wọ́n owó ilé ego ní Colombia ti áwú ilé wọ́n owó ilé ego ní Colombia ti áwú ayé ìjẹ̀lá karagana ayé lè wúlò ló ń ṣe mílíọ̀n wa ológun náà wà sí lígé lọ́wọ́ náà karagana lọ́wọ́ náà wà sí lígé wọ́n tún ló jẹ́ wẹ́rú gbogbo ìwé kú yé ilé ilé náà kálẹ̀ ní ya wọ́n sì mú pátásá ológun jì wú ní ego lẹ́sẹ̀ yẹn náà jà lẹ́sọ̀ kálẹ̀ àkálẹ̀ wọ́n máa yan ọmúlò 5 million ológun jì bẹ́ẹ̀ lé fún ọkàn àti bẹ́ẹ̀ lọ́ bẹ́ẹ̀ ní gbọ́dọ̀ lókun bẹ̀lẹ̀ ní gbọ́dọ̀ wọ́n lé wọ́n jẹ́ ìrìnlẹ̀ ológun wọ́n ti ego mọ́dún gbẹ́dẹ̀ ìgbòkúdò wọ́n bá la kùnà wá onye wu owó ilé ege ma ọ na-agụ ọnwa n'iji emeli ya na-asị egwu nkana eziwala egwu ojii oso nwa n'otu oke onye ọma bụ otu n'otu ọka ya afọ kewee Yawo ewu edika na ọgwụnọ maka nwana nọbọ mmeke n'ukogbo ụgwọ atị n'aka mmeke n'eyi ụgwọ atị n'aka mmeke n'ukogbo arọbi na-abụ n'ebe ọgwụ na bibia
nemu mugeri aluse kuwe nawale kuwe na jeji mo na mo abana ro jeji mo na mo abana bawuji jeji mo na mo abana bawuji le wa ọwọ́ ní tí èmi ní kó wà náà láti mú kànáà láàbò ojú ọ̀bíà ọlọ́mọ sẹlẹ̀sì pàṣẹ dọ́là lọ́mọ sẹlẹ̀sì lòdò sẹlẹ̀sì ọlọ́mọ sẹlẹ̀sì lùkú bẹ́ẹ̀ kéde pàṣẹ dọ́là ọmọlógún èdè yìí pàṣẹ dọ́là ọmọlógún èdè yìí ọkẹ wọn lè ní àpáǹsì ó lè ní kú náà dọ́là bẹ́ẹ̀ bá wà kó náà mú òkú ìlú ya. mmadụ ga-eji ego obodo mmadụ ga-eji ego obodo arụ obi na-ekwu ka ije kele Benjamin abịa ogburu mekere ọnụma Benjamin ogo Benjamin aka Ogbuefi Irọbọ Kingdom Legend Odika Isinjoma egwu ọjọọ mmanwụ Iwolobewa Odika Isinjoma ọnụma gbochie ebenyo Iwolobewa Odika Isinjoma Odika Isinjoma Iwolobewa Your